Bishop, good afternoon. Listen to me, but I have an interview. Yes. Here from you on a beer one here, be mam. When you're not gonna do one, yeah. Oh, my friend, also, Biara interview. Also, you want to give, but I don't know why. Or then we think we with our own phone. Or then we think your life with our own phone. Contact up there's a young or guy boy. Contact up there's a unnecessary. So, don't laugh here. Don't laugh here. Don't laugh here. Tiri wig habarapa. Don't come here, get it. Itakoshimeze. Asking got a lot here. Again, no one got that church on the kitchen. Oh, come on, I can make it because you're that lady. Anyone? You know. Oh, Joya, when you go on. Yeah. Good afternoon. Good afternoon. Ebranga for interview this girl. The K try ghost to ghost. The K. Good afternoon, sir. Ebranga base from Beke Chineka Bagoko. Amaka Ebranga base from Beke. Anyway, sir. Take Paris who knock at Totu Ninja Ebranga base from English. No to Yadi. Them you Ebranga base from Beke. We who Totu Ninja Biangata. I ended. Anyway. Anyora. Branga best from Becca. Aya, come on, how I'm Ranga social media in Nganiru. Nganiru, the way for Nana, like a pilot. I want to talk about her. Yeah, I would like this. Can you? Lasso. I will get a walk in. Yeah, one them okay. Eh? Yeah, one them okay. Say up what they are. The walk on straight. The walk on straight. What pack on now? What pack the waka on straight? Okuchi Motina. Low Kohanam, boy Branga be with Aki food room. Ita clutches o maka. Branga be food room maka. Ton azoga. Ki when organ. Yeah, leggings. Yeah, in our leggies. Now, okay, leg was Ocostreta. Mom like on that Monday, so more like this. Monsieur Okogahi, Monsieur Latea. Whatever fast, yeah. It's a damn Gwegwegwe here. Where the bus is, the one year front to take what you want to ninja the 1 year front. The 1 year front. The 1 year front, low tiki iri Barrow another guy here. Low tiki iri me way Barrow. Branga beg my get child like it's a secret which week. That will have fun, okay? And not like this gay gang up the Pagabaruno. Gay say Barrow of picture. Say matter so to the gap picture. And you give me imagine. Branga Pegam Saya get Shaya. But the line here. Focus here now, focus. Focus. O team when I know now. Teno, o tem Mayana Hingona. O tem Mayana, Papa Maya Hingona, Pokeshaya Gang. Bokeshanya Gang, D. Bokeshanya Gang. And my young guy be a human. I know, no todd. Why who taught to ninja Bianca Megamaya? Ahaga. Abiageliako. Oh, would that nigga?
onye riri nwa bingo nwụrụ Njideka if you don't believe be made him focus on Ghana ma akpatoghị nga aya raka klin ọnụ ga ahụ o dị mmadụ nwoke tamaghị multiple agbamaghị tiyiri sama nwoke tamaghị na multiple agbamaghị ịzaghị ọbịaga ya aka ọbịagara aka onye Njideka enwe aha nna enwe sọ na nwa bingo Ojiofo aya were fon ahụ ebe na Nkanu abụ m onye Akuke ebe na Akuke ebe village m na Akuke village m local government ga-ọwụ gị na nwa bingo Enugu South ke bịa nga bịa ka ya ma it cannot ajọ gị obodo gị cannot mention it well onye riri eri lekpe eji mụrụ anya nnọọ emeghe ka onye ihu ụra lekpe eji mụrụ keep your face straight lekpe eji mụrụ anya emeghe ka onye ihu ụra na mama beg bog ọtagbucha ọtela gị mmụọ n'ime ma ahụ ezeghị asị ma ahụ ezeghị maka ma ahụ ezeghị pọkịsha ya ọfụma eze nchi kara aka ị gara ụlọ akwụkwọ mahadum Eye ele ụlọ akwụkwọ ị gara aga m Michael Okpara University ọ bụ dị skuul na ị ga-aga ọ bụ dị skuul nna gị ga-edi gị ga ma wepụ aka n'isi gị dandrọf eriele gị isi tara nga abịa kọrọ m wụrụ megasi wee neti gị ya gịnị ka ị gụrụ na Michael Okpara gị Food Science and Technology ị dị afọ ole adị m afọ 28 ekuga ekubi ije dị ka amụrụ gị ka nwa amụrụ m ka nwa enwere mgbe ị nọ nwanne gị nwoke ụmụnne gị ndị ka nwoke ha dị ole adị 4 ndị ka nwaanyị ole anyị dị abụọ ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele mba ị gbaala ara mbụ mba Aunti m gbara ara before ihe m jụrụ gị ị gbaala ara gị nwa na onwe gị ara ọ dịghị Chineke agba gị ọkụ ka eweta nwantị ajụrụ m gị family member gị nwere onye ara nọ dị ya ihe m jụrụ gị gị nwa ajụọ gị sepụ kwesịrị gị sasịpụ kwesịrị ihe m jụrụ gị gị nwa onye riri eri agbabeghị m ara before anya ụra nọrọ nga ehighị ụra ịnọ laịfụ nga ehighị ụra onye na-ele gị anya gị na-ehi ụra aga ụdị anya ọ gara nwere anya casino light enwere onye ara nọ na family mma gị ma mpa gị eye nsị gị Aunti m agbaala ara ele ụdị ara ọ gbara wara gufu ka ọ nọmal ara achịrị achị mba ara guf o ji aṅụ gufu ok family ara agbagha ara dị na family ha agwọtara ya ahụ agwọrọ ya agwọ nna gị o ji aṅụ gufu olo nne gị o ji eme ntamu olo ị na-eshi ushi olo ọnụ gị o ji oshi ushi olo ndị ara ha achọọla gị ọsọ mbụ amara a chụrụ nwanne m nwaanyị gị nwa ka m jụrụ ụdị isi gị ala ewe onye ara ndị ara ọ chọọla gị ọsọ mbụ nwa bingo
Achụbe m ọsọ, achụbe m ọsọ. Enyo na asị na ahụ gị mbụ. Ah, chukwu ajụ. Izile nna gị ngo Pam pastor. dem you Chineke agbagọkọ. Ejidele ya nga ọ gbaga ncha mpụ. Mba, ọ na-eme ndịka ihe a. Ese mpaghị bụ pastọ. Eye. Pago ji asụ n'ire. Aga m ekwuli otu ire mkpa m dị o. Ọ ya wa were ire nke ahụ. Ele ụdị ire ọ nwere, ele ụdị ire ọ na-eji akọ, ele ụdị ire ọwụ. Otiche ọ na-ekwu otu a na otu a ikwu gị. Ọ na-ekwuka fast. Ịma ire eshi. Go. Panti go pụrụ epu. Wow. Ha, mba o, ye do ta dịrọ. Atala gị n'okpuru steepụ mbụ. Elu ọ dị now, nwoke ahụ lụrụ gị ele onye gị na ele onye chọrọ ka o pu ụzọ nwụọ. Ọ ya wa gị ịnwụ. Oke, di ahụ ga-epu ụzọ anwụ. Aga m asị m onwe m ka m nwụọ na ya wa gị ịnwụ. Oke. Elu ọ dị ele ihe na-eme expect nwoke ahụ mere gị. Nke bụ eziokwu bụ na ịhụnanya bụ based on azụ ara wepụta tịnhụ. Tatị gị wepụ aka nwa bingo. Ekwughị m ụka gị dị were ihe ga-ebe dị aka ịhụnanya ụla wepụ aka dị ya. N'ọkwa ịhụnanya n'ọnụ gị ma agba gị aka na ntị na onye nụ gị kwuo ịhụnanya dị ka ma ihe wụ love. Ya dị ka ma ihe wụ asị gị. Gbuo ihe m chọrọ gị straight gị bịa nga bịa ka akụkọ ịhụnanya. Ka ihe ime ga-expect nwoke ga-emere gị ma a lụọ gị. Ihe mere respect na ịghọta onwe anyị. Ka ọ na-akwanyere m ugwu ka m na-akwanyekwara ya ugwu. Ọ gwụla. Na. Okay, ka ihe ga-emere nwoke ahụ ma ọ lụọ gị. First of all, akwụkwọ nsọ si na nwaanyị mee ka obi na-adị ya mma. Ihe ọbụla ọ chọrọ ma na-emeri ya. Ị na-aghọta ma na-elekọta ya anya dịka otu m kwesịrị na-elekọta ya anya as nwunye ya. Ele ụdị nlekọta anya ọwụ ọ bịa ga-eri akụ. Ele ụdị nlekọta anya ọwụ. Ele ụdị nlekọta anya ọwụ. Nlekọta anya based on ụtọ mụa na mmụọ dị kịta di m wụ dịka nwa m, nwa dịkwa ka nwa ya, nwa dịka nne ya, ọ dịkwa ka nna m. So otu nne si ete care of nwa ya ka m ga-elema ya anya. Nne maka Chineke na ihe ọbụla ofu onye ihe ọbụla eluigwe dị ga-aga ọkụ mmụọ. Ihe ọbụla eluigwe ebere nga bịa akụrụ m ihe ndị a gụgara m na bịa akụrụ m ihe ndị a gụgara m ihe apụ ya. Mmadụ ole tarala gị? Ha dị much. Ole? Ọ ga-asị dịka 17. Ha ga-erukwa 17. Rosanna. Ese gịnị mere? Na ọ bụ 7 gịnị? 17. Ị dị afọ ole? Gwa onye ahụ gbanye egwu ahụ na-eme gị interview na. Gwa onye ahụ gbanye egwu ahụ na-eme gị interview na, bring you down na. Ka de bishop ekenye m dị achọkwa m nke ahụ biko broda. Bịa igodo egwu ahụ biko. Ese mmadụ ole tarala gị? 17. Biko gbanye ego ahụ o.
Well, Iwota Bia or communion another. Na Kambutu because that's your brother more already ready by you one, please.